UGWUMBA TV endorse. Come on channel 280 na TSTV. And of course na Facebook, UGWUMBA TV. And my daughter who had a mouthma. They are doing amazing work. Thank you very much.
Adamma. Oh, but the one that do the one on some on Ike. No, they're going to boss even. No, someone's the one. None of that shit, I want the one rock up on Igwe. Oh, none Igwe, but I'm already open the weather of my one. None of you, baby, no one. But no more one because you more one. Ibodi na na-eme mama na-ebugwere maka ma Ngwuo dị n'eje ọkọta na Adamma ọ bụ ihe na nri na agaghị obodo na agaghị mkpọ kama ọkọtara zi buri nweze chieme ihe na nwe ekwentị na anaghị ebe n'ohukwe na nri ekweta m na ọ naghị echi ndị Adamma achị m na ọ naghị echi ekema anụ ọnụ ndụ na anaghị ebe dị ebe anyị ọ dịkwa nene Yo! That one.